asị na onye na-eme ọgọ kekere na-agalụ maka na onye na-eme ọgọ na-anata ngọzi Chineke ọ bụrụ maka Chief Honorable Nnamdi nwoke kọrọ ezi oyi ka ajọ nwanne onye na-eme ọgụ mere gaa n'iru onye na-eme ọgụ mere gaa n'iru ọgụ imelụ nwanne na ọ bụ Chukwu ka ị na-emelụ mgbe ị na-eme ọgụ enena anya n'azụ maka na emechasịa n'ikpeazụ na ị ga-anata ụgwọ ya ọ bụgodị na onye mere ọgụ lọtụrụ rali nyere Chukwu maka na ọ bụ Chukwu na-akwụ ụgwọ ọgụ malụ mma n'ezie aga m elote onye mere m ọgụ na-egwu mmụọ ọ bụrụ Chief Honorable Nnamdi nwoke kọrọ ezoghị m n'ala Ikpere ọlụ ọma lụrụ n'ala Ikpere ma Parakọt ma Rivers steeti onye aka na-enye ekene maka ọlụ ọma oyi mụ na mụ dị nwoke kọrọ na onye a si jide ka o ji nọ na-eme mma ezigbo oyi mụ meyọ mana ibe agbara Nnamdi nwoke kọrọ onye ọma maka enyi na-amụ enyi mgbada ga-amụta mgbada maka na nne ya bụ His Royal Highness Chief Ezekiel Amadi Wali nwoke kọrọ Obugadebe City First ya na nwunye ya Her Royal Highness Mrs. Mary wede na nwoke kọrọ agbamụlọ ọmụmụ dalụ nwanyị ọma maka na ọ bụba na abụ mụtara Nnamdi nwoke kọrọ Ommeogor n'ime Nigeria 1991 to 1993 ọ bụ SDP chairman n'ime Ward 2 1998 to 1999 PDP chairman na Ward 2 Onyoma 1999 to 2002 Mayor of Parakọt City Local Government 2002 to 2003 Special Advisor on Political and Local Government Matters to Peter Odili. He later resigned as advisor and member of PDP and went to ANPP. 2003 to 2005
Publicity Secretary, South of ANPP. 2007 to 2011, Chairman Rivers State Environmental Sanitation Authority. 2014, Chairman Local Government Service Commission, Rivers State. What's the book and His Excellency Rotimi Amechi, former governor of Rivers State and now Minister of Transport and Aviation. Osimukenelie Dr. Juzo Kalu, former governor of Abia State. Osimukenelie Dim Chukwuemeka Dimegwojukwu Ikemba Nnewi. Osimukenelie Ken Ejezie Nze Ken Ejezie, Total Oga, Managing Director, Kenif Investments Limited. Onyoma Wachinemelu, ihe mbosi ekwusigo. Osikwamukenelie Aham Uko, former Director of UBA, Ommeogor na Nigeria. Osimukenelie Chief Austin Omire, Chairman Osfaron Limited. Osimukenelie Kayilote Nwanne ya nwụrụ anwụ, let Eric Suzanne's Nwokekoro, best brother. Kenelie Nze Ken Ejezie, Nnamdi Nwokekoro, Olomilula ya Kalika. Anyị na-esoghị Ommeogor n'ime Nigeria. Renovation of Women's Center of the Port City. Completion and furnishing of the sick bay complex. Bursary payment to Port tertiary students. Scholarship to 20 students. And the rehabilitation of Oreku Street, Okori Street, Orianwo Street, Owo Street, Timber Street, Odu Street, Oke Street, Enugu Waterfront, Agri Road Waterfront. Even in India, Akolu Nnamdi Nwokekoro. Executive Chairman, Rivers State Environmental Sanitation Authority. Mambono n'office ye, Ololu la Kalika. Sanitization of Isaac Boro Motor Park. Restoration of daily refuse evacuation on streets. Eradication of street trading. Eradication of illegal structures in Port City metropolis.
reduction of road traffic, eradication of motorbike Okada transport system na Rivers State, restoration of daily road sweeping. Onye mụ na mụ dị nwoke kọrọ agakwa bụ ka ga-ekwu ibu ha. Revival of sanitation mobile court and monthly sanitation exercise. Procurement of over 80 sanitation trucks, pickup and tow vehicles, etc., etc. Establishment of quick intervention unit. Establishment of sanitation court. Improvement on public enlightenment and sensitization campaign na Rivers State. Onye mụ na mụ dị nwoke kụrụ n'ala Ekene ma enwere m ọnọdụ ma enwere nnọcha ibe nji onye Ekene bụ ekwu Oyoma meyo n'ala Ekene, Oyoma meyo n'ala Ekene, Oyoma meyo n'ala Ekene Oyoma meyo n'ala Ekene. Wasibu Kenali ya Honorable Ken Chikere, former commissioner for justice and attorney general na Rivers State. Odogwu wekwelu ugoyo Nnamdi na-ekene Morocco wesizi agịga n'ihu n'ọlụ ọma ịlụrụ mgbe ị nọ n'ọfịs na anyị na-ekene ya. Wasibu kenali ya nna anyị nwụrụ anwụ Chief Dim Chukwuemeka Odimegwu Ojukwu, ezi Igbo gburugburu na anụ udo. Osimukene Chief Dr. Ojiuzo Kalu, Osimukene ya Chinedu na Osita Akina Popo, the world greatest to win. Chinedu na Osita Akina Popo. Onye mụ na mụ dị nwoke kụrụ eze Ommeogor na Rivers State. Gaa n'iru welu ugo gị. Nna m ndị nwoke kụrụ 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 welu ugo gị. Ekene dịrị gị nna m ndị nwoke kụrụ Ommeogor nwanne m, Ommeogor na Rivers State. Ọkwa moto itozulu oke ka o ji mere m ọgọ na-egwu m. Chukwu gozie gị ma enwere m ọnọdụ ma enwere nnọcha ibe njenje Ekene bụ egwu na mụ ndị n'ala Ekene. Oyoma meyo n'ala Ekene, Oyoma meyo n'ala Ekene, Oyoma meyo n'ala Ekene Oyoma meyo n'ala Ekene.
ka akwụkwọ mgbada si ebo ya akwụkwọ mgbada na-asị gị jide ka iji olusa ya uno omese ya uno ndị ebunyeli moto na vade ka aja ndị ọ na-alụlụ no na vade ka aja enyi ọha onye jajije kalezo kele no ka kwalezo no na o Morocco Potulu Chinedu no sita akina popo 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 Ebele na muni woke koro Ogologo ndụ na-arụ isi ike oyibo nna m ndị ya n'ịga dịka echi nna m dị nwoke akọrọ n'ịga dịka echi ojije gbuna gị ụna egbuna gị onye obodo na-achụ gị n'oge enwe ada onye na-achụ achụ ụmụada nna m ndị ya ije onye na-eme ọgọ na-anata ngọzi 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 Chukwu Emeka Morocco a cause sensation. Chikwu nyere m egwu ụfọdụ si na egwu vesi na mmiri ebe ụfọdụ si na egwu vesi na alụsị Emeka Morocco egwu m si na Chukwu Chineke na lekene o onye nwanna m dị nwoke kọrọ welu ugo gị nwoke kọrọ welu ugo gị nwoke kọrọ welu ugo gị nwoke kọrọ welu ugo gị